Chilenya ọmụmụ, Chilenya amamihe, kwabịa gbali n'oge iruole. Chinemeze, Chioma na-emeze, onye ada m, ada m ngozi. Chioma na-emeze, ebuli egbere elu anyị, ọsị nwa dịrị nne ya, Chinemeze, Chioma na-emeze, Chilenya ọmụmụ, okorobịa amaghị Chineke nye emere ya. Nwa agbọghọbịa amaghị Chukwu ebelebe ewu. Ihe ọbụla e mekwere ụwa ma Chineke abụghị ya, ma a na ya egoghị isi. Ọ gara ụlọ ọgwụ ebe o ji ịmụ nwa, nwa ga-eji $1 na be ya. First King. Ọ gara ụlọ ọgwụ asa ga-eme operation before ọmụmụ ya. Dọkịta sọ ga-eme operation before ọmụmụ ya. Ewere funu gbawa nwoke dụrụ nwaanyị o. Dede gara ọrụ na Rivers State. Agbawo ya na fonu ka akọrọ ya ihe dọkịta na-ekwu. Isi ha na-ekwu ike kọlụ tie fonu na ntị kwuo ise. Nwoke nwunye gị nọ n'ụlọ ọgwụ, ọ chọrọ ịmụ nwa ka a ga-eme ọpụreshọn. A ga-eme ya ọpụreshọn, ife eme ọpụreshọn, ị ga-eweta deposit. Deposit 30,000 in the firm operation. What a marriage you are, you $1 eji $1. I don't know what, and I'm not one, but I can't marry. But I'll give my Indian. If I give a man and we have operation. Tọ́jú ajúlú lọ́mọ. Tọ́jú ọgbàrá nwaanyị a na o buru ibu ya lawa n'ụlọ dị ya. Dewa n'ụlọ dị ya. Nwaanyị a meghere aka n'ụlọ ọgwụ. Si dọkịta menara m ebere o. Mere m ebere ka m ike m nwa ma n'udo. Ọbụla nwaanyị si ndebere nwa na nọ na-abalị ụlọ dị mụra dị kpọrọ ya nwa. Ọnụ adọdọ kara nwaanyị. Nwaanyị alawa n'ụlọ dị ya na alaje elu ụzọ ya lebedo akwa. Ebe m si n'ụlọ ọgwụ alaje ụlọ dị m. Ebe m si n'ụlọ ọgwụ alaje ụlọ dị m. Ya wụzọ nwunye dị nwunye ahụ. Chineke na anọ mgbe laka o Chukwu onye kere ụwa ara gị laka o. Nwaanyị alaruola n'ụlọ dị ya. Ime bido mewe nwaanyị ya mesiwe ike.
abalị ihe dị egwu eme. Nwaanyị a bidoro mụnwa nwa moru na ya. Nwaanyị a bidoro mụnwa nwa moru n'ụlọ dị ya. Ya nwoke mụmụ dị nwoke. Ụgbakọ ọzọ mụ dị nwoke ọzọ. Ya wuru ụmụ nwoke abụọ. Jee ihe Chukwu lara ụlọ n'ụwa n'anya ego. Hollywood hotel keno na Lowere akụchala megula Hollywood ye na 14th February Chizowe na yodo pizza agbafechala memekuku ọgọ nkewezi hụ n'ụzọ m si alachi ihe ọzọ m ga-awụrụ moto m amafụrụ taa moto m mafụrụ taa agụnye na shedi mmadụ akụrụ m shedi jaga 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 ụja sacha shedi ụja moto m ọdụ onye m rụlela ụwa dịkwa n'ike m nwụrụ Chukwu ụzọ pụtara ọkụ nwa amame enwere m asidoti wit Mercedes 190 mba moto mebiri emebi bata ọ dịghị onye m gburu Chukwu ụzọ pụtara ọkụ nwa amame emme m nwata ana m ahụ ihe ọma Chineke na-eme ụwa ọjụ ụkpana ego ọjụ eze ya wụrụ mmadụ ka ị gara jụ ajụjụ ole kwere ihe a ga-eme n'ọkụ nwa amama ị ga nwa onye ahụ ga-agbachi ise mmiri dị ọkụ onye ahụ onye anwụrụ onye ahụ oyibo eyu na nse eyu bịa Ikemba eyu na nse kemgbe m nwata ana m amụ ihe ọma Chineke na-eme ahụla m eyu na nse nwa Ikemba ndị a niile wụ stọnchi anyị nwere ahụkwara m eze eji first king onye bụ chi ọwụ ekele ọkwa stọnchi ezigbo stọnchi first 11 anyị nwere n'otu elekada m anya lekara anya si nye ọnwa anyị ka nwoke nye wụrụ ụlọ ọrụ Chineke mere mistake nye wụrụ na chịrị n'ọrụ Chukwu mere mistake nye wụrụ nwaanyị Chukwu enyeghị ọgbọ ọrụ a ekwesịrị ịta Chineke ụta Chineke kpọrọ gị ụgwọ ọ bụrụ ma ị wụrụ nwaanyị enye ọgbọ ọrụ a ebe ka nwaanyị kpọrọ ọrụ eserele ọrụ na-enweghị res ọwa ọrụ ochichacha isi keji o nwere ndewu ndị mmemme na ụmata taim ejiri bịa ozugbo abịara na mmemme o isi Ikemba m na-ejem ọnụ Ikemba 1 week na US 1 week na Nigeria Ikemba 1 week na Canada 1 week na Nigeria leenu eyu nese businessman eyu nese lebeni ndejem ọnụ onye ahụ the first commander otu n'ụbọchị eyu nese eyu ili Ikemba nwanne m discipline okoro gbara yọ discipline ime afọ nnụnụ unu n'otu gara yọ eyu nese Amarachukwu eyu nese fada ka m na-abọ aje ọ bụrụ mụ ị ga-ekwu onwe ya
Nwanne Brava, I go with Simba. You Nelson, the best age, where you would German or what? First king, best age, the way you Nelson. I'm not going to but don't know what all that. Mama Oku Nwamama. Mama Oku Nwamama. Mama Mudamuya, Naros. Oya idare kwata, ega amuya ego wambia, Naros. Maro Boko cha ya la la ja, Maro Sora cha ya la la. Maro cha ya la la ja. Wayo. Mana mado budo cha ya la la ja. Osi Maro Sora cha ya la la ja. Osadeba soracha, ya la la ja. Oliver Diko ba soracha, ya la la ja. Igbo Oku Nwamama waga soracha kwa, ya la la ja. Soracha, ya la la ja. Macho soracha bra ya la la ja. Ego wanga gunyochara ya la la ja. Why gare we ishi? Why gare adema? Otu boti mmadụ ga-aghara ụwa laa.
ụbọchị mmadụ ga-asọrọ achakwa. Leenụ nze ndị ụmụaghara otulu. Nze Ọzụmọzụ Ikechukwu Grisan. Nze ejuru anyị. Nze Ikechukwu Grisan Ogu. Egwu ibe aba. Onye bịara ịkwado a eji akpụ ya ego nwambịa. Chief Ekete. Dede Mpọlụ. Dede Mpọlụ onye dụwa m. Chief Ekete. Ekete bịa o. Chief Ekete bịa o. Ịmụta ị na-eji eme, ịmụta ị na-eji eri. Chief Ekete bịa o. Dede Mpọlụ onye dụwa m. Kebụlụ egwu na nwụ na pepe ego. Anọ m ga-akebe mbere anya mmiri eze anya n'eze pepe ego n'eze pepe ego. Ya na anya na-ekwe ebe ọ wụsa. Asịrị ọzọ pepe ego rule nga Chineke agọziri onye ọbụla nọ ya. Ike nne. Ike. Ịma na ego nwere pepa. Ugwu ego nwekwana pepe ya.